shachanya Emi na mrafana shachanya Onye megi ihe ya chefu bọọlụ ya Onye megi ihe chefu bọọlụ ya Omegbu mmadụ aka amapụ ya Onye ufu obi aka amapụ ya Onye nshinaja aka amapụ ya Ọchụkwụ di ya aka amapụ ya Ọchụ nwunye ndị ọzọ aka amapụ ya Onye mgbata sịrị aka amapụ ya Iji mbochi aka amapụ ya Onye ma nsọ nwunye n'ụwa nọ n'ime ya Ele onye ga-asụwa nke ya kacha mma Onye tajizirila ibe ya na ụmụnne m Ala Igbo ga-abasị anyị niile ọwụ ọwụ Ala Igbo sara mbara Ala Igbo sara karịa ute Eziokwu niile ọ ga-abasị anyị niile ọwụkwa na ikwe ka otu ịhụnanya na mmekọrịta nwanne na nwanne nọ n'etiti anyị maka na ndị ebe ka anyị tiri ilu si abaghị ụgwọ ọ bụ otu anyị na-eji ekwu ya n'ala ụmụ ndụgba okorobịa hapụ ụlọ nna ya jem ọzụzụ ịcha akara aka ya o wee tagide ahụhụ kpata ego lọta obodo wee bido ịrụ ụlọ dị mma gị gbawa ọgwụ otu isi egwu ya onye arụrụmala aka mapụ gị ọwụ ihe anyị na-ebere akwa maka na ihe ọhụrụ na ọ kpatara ego ahụhụ ọ tara enwerikwa onye hụrụ ya nọ maka na ndị Igbo biri ilu sio dinta ọbụla amagburu egbe n'ụzọ ya akpọọla gị ihe ịlụrụ na ndị enyi m ị ga-agba n'aka ihe ewu okwu ndị obi na-eme ndị mgbe gboo your party failed the election ikwechi ndị ọma gị nata ihe ọwụla gị na-akụsasa onye arụrụmala aka mapụ gị the alien ndị ebe ka anyị maka asụ ọchịchị awụdo do or die by fire by force the better for us maka na ọchịchị si n'akara onye na-achịrịta achịkwa n'eji ọ bụ ụdị ọchịchị ma ọ bụ ụmụnne ọkwa n'eji ọ bụ ihe ọwụ na ọ bụ ihe ọwụ mana ọ gwa hapụ ihe niile o mege na-etigharị akịrị nwunye nnadị ọkakwa nnesi ya ahụ akịrị na ọ ga-akpọ gị nwunye nwoke ewu nnadị ka anyị kedu oge mbụ gara aga ihe anyị na-anụ ụwụ mama m gbara aga n'ụwa na nna m abịawala mana tata ahụ ọgịnye ka anyị na-arụzi papa m mgbe mgbakwa gbakọrọkwa gbara aga mama m abịamanna polisi abịamanna sheriff abịamanna ndị gada abịamanna ndị amị abịamanna social welfare abịamanna my friends abịamanna my side man abịamanna ndị ebutiri ihe aga amapụ ha o nwere egwu agụrụ oge mbụ gara aga na ti ogori shashi ukwu dị ga-abịa lọshashi ukwu mana tata ọtụtụ ụmụ nwanyị ahụ Okechukwu ashashi ukwu ahụ Emeka ashashi ukwu ahụ Ikenna ashashi ukwu ahụ Ọlaniyi ashashi ukwu